Anọ m na agada wee mara na ibidi ya rọ. Ụdọ ọnwụ dara na banyo, akwụchara n'ọmụ nkwụ chai. Ncheta ya obi agbawa m. Mana taa ngwa ka m gwazienụ gị maka ndị meriri ọnwụ. Soronụ m gbaa egwu mmeri ka ha mara na ọnwụ egbucheghị anyị. Igbo bụ ajụ ugiri na-ekwe enwe eze. Anụ a na-agba egbe ọ na-ata nri. Ide ukwu na-ekpe aja awụchi ndị iro anya. Achara na-egbu ọ na-eto ogologo. Ikuku aha ya na-ebu ajụ. Ala akụnyere ọnwụ ofopụta ndụ ndụ gbasasịba. Ili ya na nwa ọ na-adị ndụ. Osisi dara nze ụmụnụ na-ebedosi ya. Mba ji karịrị ha n'ahụ n'ọkụ chai. Ị ma na o nwere ndị amaghị na isi ji anaghị efu n'ite chacha ilu ka mụ na-atụ. Ọkwa Igbo siri na ọ bụrụ na ọnwa egbughị ji eji chụọ aja na-emecha n'oge puo omeo. Ala anyị dị nsọ dị ebube. Onye na-alụsa onye tụkwala ọgụ chọrọ ada. Dinta na-achụ ugo na-enye onwe ya nsogbu. Anya na-ele anyị bụ anya Chukwu ụwa si na-achị. Isi aka nwata bụ ọfọ ya. Igbo na-aza aha dịka aja elu. Aja anaghị elu nkịta ọnụ. Akụ dị ogwu, akụ dị ogwu anaghị ekwe mbulite. Ụzọ agụlụ, ụzọ agụlụ nwata anaghị echi echi. Ụwa dị n'eke, ụwa dị n'aka. Ekekere ụwa ọ bụghị n'aka ndị chọrọ anya ọnwụ. Ọnọdụ ugo, ọnọdụ ugo adịghị ekwe mma. Udensi, udensi egbula m ochi n'ụwa. Chukwu nụwara anyị ọgụ karịrị anyị. Ọ na n'ike, ọ naghị n'ike udele jiri jide okpoko. Igbo na-aza ha dịka oji mma. Oji mma egbu akụ ụga. Ụga na-ata n'ụzọ ka anya, ụzọ ka anya. Igbo miri emi n'ezie. Ebube agụ na-eche egwu. Emecha agwọ na ihe oloro atọgbọrọ. Chukwu na-eme eze. Chitubugo mmadụ agaghị anapụnwu ya. Chi anyị mụ anya. Ililogara onye ọ dịka ọ gara be Chukwu. Ọ bụghị ya na-atọgbọrọ ndị mmụọ na-eju ha afọ. Mberede nyiri dike, mberede ka eji ama dike. Ala anyị nọ n'agha gosi ala ndị ọzọ ka esi achọ ọchịchị. Anyị mepụtara mmanụ ala n'aka anyị. Ọrụ ugbo, ngwa agha dị iche iche. Cheta ogbu n'igwe. Ebube ndị Igbo dịka afọ ime anaghị ezo ya ezo. Anaghị akọ onye nye akpa ọnụ mana ha ghọtaghị, ha amaghị ka anyị si kwado. Ala anyị gwụrụ agwụ. Akụ na ụba anyị kpochapụrụ ekpochapụ. Ozu ebe niile, ọrịa na-arị ibe ya elu. Ngwa lezianụ tata ebe anyị nọ. Ihe niile na-ahụ, mkpamkpa niile ndị Igbo na-akpa bụkwanụ paụnsụ 20. Ha ka na-achụkwa anyị. Nwata kpanahụ ibe ya nkụ, asị na ọ kpara ya n'ajọ ọhịa. Agbarụọ ngene kwuru ngene nwụọ. Ezu azọbịaghị ebe ya akwa, ọ bụ onye zọrọ ya na-eti. Mana ọgba mgba anaghị agba ala, ọfọ ka ide ji awa ala ibe. Onye ji ihe nwata welie aka ya, aka gbujie ya o wetuo aka ya. Akụ fechaa ọ daala awọ. Igbo ga-adị, Igbo ga-adị. Anyị bụ nkenke enyi na-achụ igwe enyi ọsọ. Anụ kpara nkụ na-eju ọnụ ọnyịrị ọnwụ. Mgbọrọgwụ anyị tiri atị dị omimi. Anyị bụ ụmụ Chukwu. Nchọrọkọta nchọ niile, nchọrọkọta nchọ niile agaghị ekpochapụ nwa anyị. Anyị bụ ọnyịrị